abannem abawokoro ni daruele abawokoro ni ayala Chibuzi
onye nwanyị Chidachike anyị abịala onye nwe ọrụ ngwa Chidachike anyị abịala ndụ ọrụ ya onye nwanyị Chidachike anyị abịala onye nwe ọrụ ngwa Chidachike anyị abịala ndụ ọrụ ya Chidachike anyị abịala onye nwe ọrụ ngwa Chidachike anyị abịala ndụ ọrụ onye nwanyị Chidachike anyị abịala onye nwe ọrụ ngwa Chidachike anyị abịala ndụ ọrụ eburu m ka m bịa n'iru Chukwu onye nwe ọrụ agara m ịkpọrọ gị otu o si eme isiri m mpụ aka na ele m ụzọ isiri m ụdị na amarịa na ihe dị mma obisiri m mpụ ọrụ na-ega n'ime oku ike isi n'aka na Bishọp Shedrack na Abednego na mgbe Moses na mgbe Daniel na mgbe David nwoke ana m akpọrọ Chukwu onye nwe ekwu onye nwanyị Chidachike anyị abịala onye nwe ekwu ngwa Chidachike anyị abịala ndụ ọrụ ọtụtụ ndị ọrịa ala ụmụ ogbenye na-abụọ itoolu nwanne ụfọdụ ala arịọkwa ọkụ nwa mama na-akpọkụ alaba nwanne m na-arịọ Uchenna ụzọ si gị na-arọ ike ịkpọ ọkụma ike ịkpọ ọkụma ike ịgara iwu ike ịgara iwu ike ịrụ ọrụ
show here. Never went away. I won't know you. On your mother, Canada. Oh, yeah. Chile, goes to them. When I go over, I come to me. When I try it now. When I want to know money, I'm not happy one. If I got very one person, and they got a guy, you got a guy, when he does right. When I'm in one day, when I'm in Canada, when I'm in them, when I'm in Europe, in your Canada, thinking of me about football. They go to Gano, you're thinking on a football. Papa Canada, Fisher, I have a lot of Papi, I have not Oh, yeah,
dede Isaac anyanwụ ma present anyị ga-anabata dede Isaac anyanwụ dede Isaac anyanwụ